CWC Arts and Graphics. Okoro-adịghị-ka-ibe na kokwa oge ọnọdụ ezinụlọ na ọgbakọ MMI. Ụmụnne m, ka anyị zukọtanụ n'oge ọnọdụ ezinụlọ. Oge anyị ji eme ka anyị cheta na anyị bụ ndị otu. Bịa ka anyị soro otu alụ, ka anyị ga-esi nweta udo ma chọta ịhụnanya, maka na ọ bụ ịhụnanya na udo ka anyị ga-eji dozie ọnọdụ ezinụlọ anyị. Ka ụlọ anyị bụrụ ebe a na-enweta ihe ọma na ọganihu. Oge anyị ji atụle uche maka ọdịmma ezinụlọ. Mmekọrịta nwanne na nwanne na-eme ka anyị bụrụ ndị na-achọsi mmekọrịta ike. Sonyere ọnọdụ ezinụlọ, oge nkụzi ọdịmma. N'ịhụnanya anyị na-eme ka anyị nwee udo. Sonyerenụ Engr.Concord, Okoro-adịghị-ka-ibe akọkwa. Ka anyị cheta na anyị bụ ezinụlọ, ka anyị na-eso ụzọ eziokwu, na-eme ka anyị ghọta n'ọdịmma ezinụlọ n'ịhụnanya na udo. Anyị bụ ihe na-eme ka ọganihu bata n'ezinụlọ. Anyị na-ewetara gị ịhụnanya nke a na ọgbakọ MMI, maka na anyị bụ otu. Oge a bụ nke anyị maka ezi mmụta. Nke a bụ oge nkụzi maka ọdịmma ezinụlọ. Ka anyị na-esonye oge niile, na-eme ka anyị nwee obi ụtọ. Ọnọdụ ezinụlọ, oge ọdịmma n'ịhụnanya anyị na-eme ka anyị nwee udo. Sonyerenụ Engr.Concord, Okoro-adịghị-ka-ibe. Ka anyị cheta na anyị bụ ezinụlọ. Dịkwado ihe omume bụ United Igbo Sons and Daughters Association. Anyị chọrọ ndị kwado.